si na dị ochi na-ete mmanya ya beso otu ebe ka ọ ga-abụ mma nkwụ ya fube ka ọ mara ebe ọ ga-achụ ya dị ochi na-ete mmanya ya beso ofu ebe ka ọ ya mma nkwụ ya bido ifu ka ọ mara ebe ọ ga-esi chọọ ya ndị ochi adala si Asaba zite inu nke ọ sị na onye ya na onye nzuzu gbaa mgba na-ebu ntasị mme onye ya na onye nzuzu gbaa mgba na-ebu ntasị mme ka imetụ inu aka nwa obele si Ọmaba Ọnịcha zite inu a ọ sị na ọ na-abụ ụkwụ ji agụ mgbada abịa ụgwọ nke a bụ eziokwu te inu a ọ sị na ejighị mmiri nnụta esi ogiri ejighị mmiri nyọta ka nsụgharị ya n'ụlọ ọzọ ejirọ mmiri nyọta esi ogiri ogiri bụ nke eji ete ofe na-esiri isi mmiri nnụta esi ogiri ọ bụ na inwe ọsị n'aka Emeka Nnekwuo bụ onye na-akọ ya agba azụ na azụ aha akpọ ọkụ emeghe ọkọ ya agba azụ na azụ ada akpọ imi ya azụ na ada ama ihe ọkụ emeghịkwa ya agba azụ na azụ aha ada akpọ ọ sị na arapụ ebe a na-anyanye nkịta ikpo nyanye n'ebe ọzọ nkịta bụ arapụ anụ abịa chụba anụ ọzọ arapụ ebe a na-amanye nkịta ikpo bụ mgbịrịgba a na-amanye nkịta n'onu nkịta eji eje nta ịmanye ya mgbịrịgba ahụ n'ụkwụ hapụ n'onu a na-amanye ya onwe ya n'ukwu eme na nkịta agụ ike hapụ anụ ọ na-achụ chụba anụ ọzọ maka na ngụ bụ onye bụ ụzọ wee mebie nkịta bụ Ifeanyị onwe inu edu n'aba mkpisịrị onye na-agba afa gbara ya afa ndụ na-agbanarị ya afa uto na tupu onye nwụrụ anwụ apụta ụwa na onye dị ndụ ga-etolili ogologo onye na-agba afa gbara ya afa ndụ na-agbanarị ya afa uto afọ eji eto ogologo na tupu onye nwụrụ anwụ apụta ụwa na onye dị ndụ ga-etolili ogologo onye mere na mkpi na dị nkenke agwụ tupu eme akwarị iburu ụzọ mee akwarị agwụ pụta obula a na-ebu ụzọ mee agwụ tupu eme akwarị iburu ụzọ mee akwarị agwụ pụta obula akwarị anyị emetụghị agwụ aka n'inu a ya na Vincent Ọfọma Udolisa ọ bụ osi awụba mkpi arụ ka o si esi isi ịma na mmiri ga-agwụ n'ụlọ maka na esi ọ sị na onye sịrị onye isi si hapụ ya si charịa ka arahụ ụra onwebu mgbe ọ mụ anya Emeka si ezi owele ji mụta ile n'ọkụ amụta atabili asaghị ọnụ jee mụta ile ọkụ n'ile amụta atabili asaghị ọnụ Chizọba bụ ọ sị na ihe arụ n'ọkụ na-adị ọkụkọ mma mana o jide nke ono na ndụ ofu onye bụ onye mkpọ afịa bụ ofu onye na mkpọ kwesịrị zite inu a ọ sị onye ji enyi wee kwụọ ọnya kedu anụ ya amatazi amata inu ọzọ eje n'obi Ikechukwu eje n'obi bụ onye Iseke isi na abụọ ọ sị na nnụnụ ọnụ mgbagọ na-ebu ọnụ n'ọdọ ọka nnụnụ ọnụ mgbagọ na-ebu ọnụ n'ọdọ ọka na dibịa okwu asị adaeje obodo ugbo na-abụ dibịa okwu asị adaeje ofu obodo ugbo na-abụ o jee na sị na ọ bụ nwoke amaghị obi ibie melụ nkịta ji achụ enwe ọsọ nwoke amara obi ibie melụ nkịta ji achụ enwe ọsọ nkịta na-enwe